Igba boy dị iche na ịmụ afịa. Igba boy bụ a classical way of life. Ọdịkama ebere m odibo mgbe ọga m alụbeghị nwaanyị. So mmiri aga m eje na boundary ego ihe ofe. Ọdịka echi bụ ka mmiri eji igo na ọ bụrụ ya ji egbu ọkụ, mmiri egbu ọkụ. Mmiri bụ nwa boy, mmiri bụ madam. Let's say Igbo onye nwa boy 100,000 naira. Yeah, a graduate 1 million naira. Within space of 2 years, onye bar boy, ya ewelego onye 1 million naira tiko na nke onye 1 million naira abịa na nke na ego nne. Ka enwe nke a na-akpọsa ahịa gbata ihe a na-akpọ apriko. Iwere efa na-akpa ejide oge ababara mba esi na oge tara afụ wee jebe gịnị ka ọ ga contribute akwụ gị tara afụ wee jebe ọsọ ahịa gbata ego mana ọ bụghị n'etu a na ihe nọ na shop mgbe ahụ na-eka nọ ihe ọ bụla ị nwetara bụ ọga ga-eri ya. Ime kọnọrọ ihe ọjọọ imegidere ọga mgbe ị nọ n'aka ị hapụrụ ịda agbara ya mbọ na-achọ maka akpa chọgodo ka ị bụrụ chọọ ọga tupu oge ga-ezuo. Ihe niile a nwere ọrụ ọ na-alụ site na ngọzi Chukwu nwere ike inye ihe eji bido nke ụwa ahụ ofu ife Chineke ji help ndị Igbo and ọ na ndị Igbo ya ekwe continue na-agba boy etu ọdụ gbuo agwa ngoro nwere family ya pụta na Igbo ya enwe onye interesi na family ahụ. Ndị ọcha dere maka business admin amụrụ practical part of it. Enwe na-agba boy make comprehensive buy and sell. And now onye kpatara IGBA succeed. We excel because now all the practical. Jọkọta nwa mmadụ zụọ ya were ego nye ya setụlụ ya obido nke ya mana kịta ịkpọta nwa mmadụ tebe ihe ọ na-achọ bụ ka o buo n'isi nke ahụ ị nwere enwe kpacha anya o bukọrọ ha nche niile